dal. Yes, so if former dia go or if enchori make no malo na this Christmas period. If obuni na ema gbana speed because if I feature na makata nke ka ya mma ga-apụtakwa echi. So ka ijiri nwayọ kada wee na-eso ụwa ade agbakwa ọsọ. Ịgbakanara ya chi gị n'ọsọ inwada. Yotago. So jire ya nwayọ. Meanwhile, I went Color Boy in the house yesterday for people that listened. So tickets there, I'm giving out the tickets. I will enough tickets to accommodate the Choregan. So somebody interested in the ticket, the Color Boy from the East concert. He needed the tickets, each Arabia. And with free tickets for you. You got to go. So get boy in 0706 048 5853. 0706-048-5853. Important massively ka support onye nke anyị. All the very, very important. Our homeboy. You got to go. So ka anyị pụta bịa support ya. Ka anyị gosi ya that na ije ọ na-eje na ikwu ya n'azụ na ọ bụrụ ọsọ si ya yi aga. Adọnkwan ka o si wee ma dị na anyị ga-anọkwa di ya support kwa ya. And I'm live on YouTube. Yes, and I'm live on YouTube. Jenna vote ODENIGBO na YouTube gị ka ị nweta ka isonyelu m na studio ozugbo ka anyị malụ ka o si aga. Hello. Ka ime gbatịnata redio gị? No. Adị m oyi. Uruchioma daalụ. Ekesin ka ebe ị na-akpọ m? Okay, no. Yesterday, I think I missed him show because I wasn't a show. I like Boy. Yesterday, after every day, I follow you, but I talk on Igbo. What is very important. Actually, na akpọ maka ticket, need interested in the ticket. I drop be m isiokwu for today. Nsogbu adịrọ. All the important. Yes. All right, so yes, strictly for ndị ga-aga ka anyị hapụ ibu nnọọ dị imago ndị ga-egbochi ndị Igbo richard ticket. Ama mfu gị meanwhile ndị chọrọ ịga aga for ticket. Yeah, for the people that cannot afford the ticket. For our fans, people that na ha chọrọ ịga but ha ejighị ego ịga the show. And show anọ bụ on the 21st of December. So onye go ohere ime gịnị ịkwado ihe niile ị chọrọ ime. So 21st of December, 4 days from today. Not na Michael Okpara Square. That's Okpara Square. You want to go? So I'm not interested in the tickets. You got be na station. Be a ticket. I'm not more judge you come happy. I'm not judge you come happy. I couldn't win a ticket. I'm na you free. I just have my free na safo. Hello. Good evening, okay, Kime. Dalo. I hope the baby isiokwu, but gente me hope to very soon. Okay. Okay. I like it. I will show. So why? Bosioka. I got me see you about or even angata. All right, Dalo. All right. Okay, so actually made you ajuju. Actually made you ajuju before new ticket. In fact, yeah, about topic for today. So ajuju ga 5 questions. I got the 5 questions. So onye satan kwa na alia.
make obiabia were ticket na studio. Onye satan kwenalia obia were ticket na studio. The first question ma ajugebo, kedu the real name of Cola Boy? Okay, the real name of Cola Boy. The second one bụ onye ebe ka Cola Boy bụ. Onye ebe ka Cola Boy bụ. Gekwa nọ ntị. Nke ịtọ, kedu the latest song? The last two latest song Cola Boy release. Kedu the last two songs Cola Boy release. Last two latest song Cola Boy release. Then the fourth one, kedu ihe Cola Boy na represents? Kedu for what I hear nine years to open igel and open igel at least as our homeboy now. You could say all these things. You got to go. Then okay, no, kedu for record label Cola Boy. Kedu for record label Cola Boy. Born at 0706-048-5853. 0706-048-5853. You want to go? So in way case that I these questions, ibia welu tickets. Now I will topic for today because actually my if any nine be Igbo. Any nine be Igbo. And Cola Boy was an Igbo artist, strictly an Igbo artist. And I actually you answer number 4, but anyways, so I'm gonna happen and when this sobegoma already na the YouTube channel, he also for following us. Bioko Chi, good afternoon, how are you doing? You look good. What was that bomb chinka dia? I found Auntie Chinazo. All right, so Yazia says, hello, I subscribed and liked. Thank you, Yazia. Thank you, Yazia. Thank you so much. What is this stream about? The stream is all about the culture, Igbo culture, where we're from. It's strictly Igbo speaking channel. So that I speak English is just to accommodate you, but all for English speaking, I'm sorry, Igbo speaking program. It's a radio program. So I na Igbo, I need just Igbo. I dissect okay. What I go? Hey, what you fine? Hey, what are you fine? But to tell us now, they can just chara if you na chetazo. I abanyezie. Una me no research you no keta. You nwere ohere research. Hey, what I go? Hey. Can you na expo? Maka a lot of you nwere una amara di Cola Boy or fazikwa. Oya melu Jessica I kpote na station. Ka ime gini ka mata our own. Ịma nke anyị dị very very important. Ọbụra June kedu onye wujara ulu na onye ọ na-ama chapter 50 Cent, Chris Brown, Usher. Onye ọ na-ama chapter mana June Aguero Banks na Jerick na Zorofa, Finofa. A lot of you amara ezigbo afa Fino. A lot of you amara ezigbo afa Fino. So kita anyị wepụtago Cola Boy. Ungwam real name Cola Boy. Una agwam the second question. This is the second question. Okay, just can na cheta azu, but na chetela azu. And so chalo bera fena time this is against me before amami be. Na cheta azu jeneba obna famba ntichina azo ino na Volt 104.3 FM. Kita bo gendi ba na ODENIGBO. Ndewo. Consolidated demand notice. Site n'ụbọchị mbụ ruo n'ụbọchị 13 n'ọnwa Disemba 2025 oge ịkwụ ụgwọ dị na nnukwu mbelata ego emeela ka ọ dị mfe gaa n'ụlọ akụ ahọpụtara ọfịs ụtụ isi jiri ụzọ ịkwụ ụgwọ n'ịntanetị akwado. Ọ dị ngwa
tago ife niile bụ enye ndị ebe onwe ike wee daba enyekwana nke ị ga-enye eje gbajipụ gị aka aka ma dị ọkụ ya ịchọkwa inye nke ọ ya wee inye nwere onye ga-asị gị hu ha ịghọtago so dị very very important ka anyị nyụkọ onye bụ mamịrị ọnụ ka o nwee ike gba ụfụfụ. Cheta na ajụjụ m na-ajụ ụbọchị nke taa bụ enye m unu ohere ije mee discovery, ije mee research. ịghọtago now ask him the first question on Jobu. Kedu the real name of Kola boy, the Oji boy? You got to go. Kedu his real name? Kedu real name, yeah? I have my first question. The second question, kedu ebe onye Kola boy ebo? Onye ebe ka obo? Then the okay, the nke ịtọ bụrụ kedu ife ọ na-represent, kedu ife Kola boy na-represent. nke ịnọ bụrụ his latest two songs, kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Meanwhile, ka anyị na-echekwa, ka mụ nwa na-echekwa calls unu, achọkwa m ka m mee ka unu malụnụ ga-adị careful. O nwere vidio na circulate ebe a na-ebe anụ mmadụ, a na-elezi anụ mmadụ n'afịa. Maybe na ọ dịbụ before, but for some reason ha na-emekwa ka anyị malụ that na ọ dị on the high now. Ịma na ego adịrọ, ndị na-eme ritual bụ na ha beluche ka ife a na-akpịa kidney, your vital organs, ha belucha ya ebe ha kama ha ga-etufuzi the flesh ịmago na arụ ga-ejidefa ebe ya kirikiri ele ya. Hello alright, biko jisike gbatịnata redio gị kpọọ ka anyị nwee ike tinye ọnụ n'okwu. Kpọọ m na 07060485853 ka ị nwee ike inweta ticket Kola Boy from the East concert. Iyaza ekwesị ịbụ 5 questions. Kola Boy's real name, where he's from, what does he represent, his latest 2 songs. Sorry, the other one agbapụgo m n'uche, but ọ bụ na o nwere onye chetara ya, ya mee ka mmalụ. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. So ọ bụrụ na ị bụ onye na-eje njenje, ị na-eje njenje. Yesterday achọrọ m ipin my location, send elu mmadụ. I realized that na phone nchọ iji wee pin onye bụ location na the map abụọ dị Nigerian map, all the foreign map ebe si wee gote ya bụ phone. Ọfịazie m arụ ị navigate ọsịsọ nwee ike send area the person. So ihe mmezi bụ mkpọbazi onye na phone, nyebezie ya direction n'ọnụ. And pick your caller. Hello. Alright, nyebezie ya direction n'ọnụ. Now, if you hear that thing, ọ bụ na na-eje ije dị anya, ọ bụ na ndị achọ ibu m gaa ebe m amarụ, they won't carry me go where I know no. Wee chọzi pin my location, send in case o nwee case wee chọba m achọ echi. Ama ebe ahụ ebido chọwa m ma ebe ahụ achọtanwu m. Ifụrụ na ọ ya afịa m arụ. And ọ bụ na m chọrọ izo ezo wee send anya bụ location ka hapụ ya, ma normally location bụ just ije na the pin button. Onye gị options ma contact ma gallery ma ndị otu emeta n'ime, ị ga-afụ location, something like that. You just to know, obubagi pia you obubagi straight to the map. Obubagi straight to the map. Obubagi straight to the map. Ogosizi ebe ino. Ebe ahụ ino, I send the area, I have share live location. Ogosi gị like share live location ahụ, I nwee ike decide who and who ndị chọrọ isendere ya bụ live location. Mana abịa m notice na map m na-egosi m ama m na Australia ka ọ na-egosi m ka ọ gịnị.
na ya bụ iwe tụrụ m n'anya yesterday. So ọ bụ na nchọrọ izo ezo send otu aka ndị aka like it was all the very I was surprised na ihe a bizizi Nnachi sendere mmadụ location m. No izi Nnachi sendere mmadụ location m. So o mean that na need me ije na my settings, reset area the map, download o Nigeria, dị go map tinye na yeah. I have to just reset it. Maybe from Google, email man, all that. I'm not ka the things but o mean that na my map adịrọ set. So ọ bụ na ị na-akwadokwa ije oble, ịchọ ije mee yanga mee guy, ma ọpụpụ, lecha, whatever you plan gị bụ, make sure na your location dị accurate. Make sure na location gị dị accurate. Maka na ị chọrọ isendere mmadụ map ka ọ hapụ ịfịa gị arụ, ị chọọ ipin your map ka ọ hapụ ịfịa gị arụ, ka ị hapụ ịbụ na ịbụ onye bụ na ị nwere opportunity to save your life. But because of ị nwere proper settings na your phone, wee buru gị jee ebe ịmarọ, a na-ebezikwa anụ ele, a na-ebe anụ mmadụ ele. Nke afọ m ya korokoro ife ụkwụ ebechego onu onye a mgbe kee intestine ụkwụ ka a na-ebelizi. Ndị anyị nwerekwa conscience. So gị nwere onwe gị chọọ ime anything, make sure that na ikele nkwụcha na nkwụcha abụrụ ụjọ. Make sure na ikele nkwụcha abụrụ ụjọ. Ị chọọ ime ka ihe wite mmadụ, mala onye gị na ya na-emekọ ihe, jụọ ya. In fact, ọ bụrụ onye in fact these days sef amakwụzi na nwere onye a na-trust, but ọ bụrụ na o nwere ka o sue na-eme gị na-arụ, ọ bụ na onye ahụ ekwere ịgwa gị ebe unu na-eje, no surprise makwa na ya cancel ya bụ trip, ya bụ ije, makwa na ya cancel ya, na ọkwa onye dị ndụ na-eje ije anata, ma na ya cancel ya. Ọ dị very important na iji ndụ gị wee nata, ịghọta. So ọ bụ na ị chọọ inweta this okay, the fourth question bụ ka record label o Kola Boy, right? So onwere onye ma these answers. Wow, any of the answers. Okay, is that 3 out of this 5 ị ga-win my ticket. Is that 3 out of the 5 ị ga-enweta my ticket. Maybe no ụjọ na-atụ na ịkpọ nweta the whole 5, no wahala. Nweta 3 out of the 5, ị bịa welu ticket. Yotago. Hello. Okay, ịchọ ịkpọ m gbatịnata redio gị, onye bụ rule number 1. Gbatịnata redio gị, nọrọ ebe dị quiet, rule number 2. Make sure na ị nọ ebe service dị, rule number 3. And make sure na ị nwere airtime, and make your conversation or your contribution very brief, rule number 4. Because jisi n'ike, because nya bụ noise na-enye anyị nsogbu na ntị. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Hello. Good evening. Ke ime? Hello. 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 Is it time for? All right, 07060485853. Mwana 0915-570-8347. Make sure name onye chọrọ ịkpọ na ndị chọrọ ịkpọ. All right. Okay, so Champions League quiz show sim. Ha. Ebe abụrụ na ebe anyị na-atụ ụtụ, my brother. Ya dị atụ ụtụ ebe. Hello. Ke ime? Ka afọ gị na ebe isi akpọ m? Blessing, ka esikwa nke ishi wee nọrọ ebe dị mkpọtụ wee na-enye m nsogbu since. Kịta ka ịma na ị ga-eme the right thing. No. Adị m oyi. Daalụ sọ.
Ana m ajụ kedu afa real name Kola Boy? The real name ya bụ Chinosogbu. Onye ebee ka ọ bụ? Onye Ugwuọka na Kano East, Enugu State. Ke afa record label ya? Ọ dị ya record deck. Ke ihe ọ na-represent? Ọ na-represent culture like kola nuts from the like something like kola nuts, or because according to his program yesterday, also now the first ego release kola like a watch, so the money does it oh yeah kola boy. So from there, you want to represent normally kola. Yes. Okay. So his last 2 songs, his latest 2 songs. The latest 2 songs for It's Mine, featuring CJ Obasi and Oge featuring Level. Daalụ. It's not forgive gịnị? Blessing from Blessing ịchọ ịkpọ +1 wee bịa. Yes, ma. Yes, ma. Okay, Blessing from Independence Layout, right? Yes, ma. Daalụ. I'll get back to you. Oh, na-ege ntị ka ịma na win the ticket. All right. Daalụ. Thank you. You're welcome. All right, 0706-048-5853. Like I said, we have enough tickets to go around. I'm going to try +1 again. It's a very good day. You make sure that Nagina your +1 may enjoy your festive period. Hello. Good evening. Kekime. Hello. Mom. James Nini. James Anike no. Oh. Daniel, the first question, okay, the real name of Kola Boy. Unejego jegbu expo. Oh. Ebe kiss na Kola Boy bụ. Imi nili ya. Kedu afa record label ya? Okay. All right. 0706-048-5853. My one is 0915-570-8347. Hello. Kekime. Ka afa gị na-ebe isi akpọ m? Emmanuel from where? Oh. No, Emmanuel. Ndemma. Nwodo Chinonso. Kedu? Record label ya bụ Audio Record. Onye Ugboka. Ka ihe ọ na-represent? Inheritage. Inheritage ko inheritance. Inheritance. Okay. Okay, his latest 2 songs. Mmeme and Ezumai. Dalo so Emmanuel. Dalo. All right. I need move quite ahead. Do need to go. Okay. Continue forward and ajụjụ nke m metinye na bụ must.
It's a must answer. It's a compulsory question. Mma Kola Boy Akadendo Konodrozendo. Bomb na 07060485853 because we need to go boys puna togota. Mma Kola Boy onondo kononrozendo. Bomb na 07060485853. Kamalono. Kamale. Hello. Kekime. Afa gị bụ gịnị? Mercy from Enugu. Mercy gaa n'iru nnọọ. Mmakola Boy aka dị ndụ. Mmakola Boy aka dị ndụ. Asị m na Mmakola Boy ọka dị ndụ ka ọ na ọ dịrọzi ndụ ọ na ya ka ọ na ọ nọrọzi ya. Hello, Blessing. Hello? Amara m na network gị ka ọ dị answer bụ ihe chụ gị ọsọ. 07060485853. Hello? Kekime. Evening. Ka afa gị na-ebe isi akpọ m? Stella from Ugwaji, no. Alright, so ka ihe itie ya ozugbo. Mmakola Boy. Ọka dị ndụ ka ọ na ọ dịrọzi. Kedu ihe eji wee mara ya? Voice gị dịkwanụ down wenite onu gị o. Okay. Kedu afa record label o? Kedu afa record label Kola Boy? Okay, his latest 2 songs. Ọ ga-eme na ezi nwanyị. Kedu his real name? Chinonso Nwodo. Daalụ, Stella. From Ugwaji ka Maryland. No, daalụ o. Daalụ. Alright, ka anyị na-agakwa n'iru. Obere ga-eje gbashala obere egwu. 07060485853. Afọ m na a lot of you chọrọ ịga this Okpara Square. Unu like chacha ụdị ihe a. Hello. Good evening. Kekime. Ka afa gị na ebe isi akpọ m. Ọrụ dịkwa mma. Lazarus from ebe. How is na Benue enweta m now? Wow. Ka side on na Benue? Adoroka. Ado the after Otukpa. Yeah? Asem na Ado the after Otukpa. Adoroka the after Otukpa, right? Okay. Ganir. So, Kedu Jimalia? Kedu latest 2 songs here? Kedu latest 2 songs Kola Boy? Okay, his last 2 songs. Is the why? Kedu ife Kola Boy na represent? So Igbo culture. Okay. Kedu ezigbo afia? Chibuzor Nwosu. All right. Are you going to get record label here? Okay. Lazarus say try. Actually, man, I'm going to give his record label, but say try go. All right. 07060485853. PK one more call. I just watch up obere ego. 07060485853. My phone is 0915
570-8347. Hello. Cake email. Onye? Okay, Manuel from Lion House. Can you phone? Wine deeper life. Emmanuel, it try be with +1. It is sure. You want one name work, you want one name wine, you want a girlfriend, you want nwunye. You know be wine. You want a girlfriend. You want a sister. Your sister dey Judy akọ ka pempe. Ha ya try kwadowakwa used to nke ndị Igbo. Drag them. Achọrọ m inye gị ticket na abụ. Ọ bụrụ na ị ga-waste my ticket, I'll give you one. Ọ bụrụ by force. One ka ị chọọ, 1 ka 2? All right. Daalụ. All right, so ka ndị gbachala obere egwu anyị na-cheta azụ. Ịghọtago? Okay, so ndị nọ na YouTube, Abdog Catalan, Semo, hi, good evening, Dalo. So, Ogechi Joy. Ogechi, so full question, is this? No, he's from Oboka. Okay, 2. Ọ bụ onye Oboka, and afọ egwu ya bụ Ezinwanyị dị ụkọ. My name is Joy. Ogechi Joy. These are 2 questions. That's now the mandatory, and he has 3. Okay? All right, Emeka Christian, Simunde, wo Dalo say Emeka Christian, Dalo so much. We need some on YouTube, the YouTube channel line. You can also drop your answers to our YouTube channel in case you can also follow me or subscribe and engage on our YouTube live. Chetani ya subscribe, you get share nyabo live, share to your WhatsApp and to your friends. Chetani ye ge na Radio Garden now. Radio Garden now. I know na Radio Garden Vote 104.3. You type one area of Vote FM apota. All right, and you get I use our website just in case someone naturally use Radio Garden. Just na your Chrome or Google type or Vote 104.3 FM. Search. We'll do back straight to our website. Play. You listen live. If any nine ever, you get Sonye in a phone wherever you are in the world. You ought to go. I need progress. I need them in a lot of people joy. A quick photo EJ church. I see EJ worship with brethren. Otu aku side ko potakwa gini stress. Aka imagon ona very important. You wanna na-enye gị joy, mee ya. I'm on for any other, but I like him live performance a lot. When they go see the originality of the artist, they stage. I see here the we see to the one you to. Mananka maybe I feel to say more than a stage fear. Okunite fear. You all know me fear. Only about the sweetness of live performance. So and I urge all of you to turn up. I'm going to need your ticket, the ticket for 20k. That's table for 2, each your table for 5, table for 10, table for 20. The tickets they're available. Those ones are for sale. Man, this regular enable again, it's for everybody. It's for everybody. It's for you. You want to go open it your friends. Of course, you can pay that amount or they are available. Just see game with bomb na 0706 048 5853. My born at 0915 570 8347. VIPD. Just get across to me, same nature or ticket. Mmeme I made arrangements for it. Hello. Hello, good evening. Cake email. Ademoye, ka fa gina ebi se akpom. Yeah. All right, so at this junction, come get making a kaije bachalo very very important. They will.
Ekwe. Ekwe o, ekwe o, ekwe o, ekwe o, ekwe. Nna ya n'aka nne m nekwe ekwe ka ọ na-abịa. Nna ya n'aka ekpe m nekwe ekwe ka ọ na-abịa. Ebe njenu eje eje gwa n'omife m ga-eme. Ụmụ ụwa. Ejingụwa, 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 pam pam pam. Ekwe. Ekwe o, ekwe o, ekwe o, ekwe o, ekwe. Nna ya n'aka nri m nekwe ekwe ka ọ na-abịa. Nna ya n'aka ekpe m nekwe ekwe ka ọ na-abịa. Ebe njenu ekwe eje gwa n'omife m ga-eme. Ụmụ ụwa waganụ gwa n'imife m ga-eme. Ejingụwa, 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 ekwe. Ekwe mgbadike ekwe. Ekwe mgbadike ekwe. Ndụ mbe m ijelu bịa. Iwe na-agwa asụ m n'ụkwụ. Ị na-ebe akwa onye na-eti gị ekwe. Ekwe mgbadike ekwe. Ekwe mgbadike ekwe. Ekwe na m ube m ijelu bịa. Wee na-akpụ n'ụkwụ. Iwe na-agwa wee na-abịa. Ị na-ebe akwa onye na-eti gị ekwe. Ekwe m ekwe. Enyi ife m na-ewe iwe nya biko wee gbuo ya. Ọsụkọsụ nwamkpi nya biko sugbuo ya. Onye ife m na-ewe iwe nya biko wee gbuo ya. Ọsụkọsụ nwamkpi nya biko sugbuo ya. Selense. Ekwe. Ekwe. Ekwe o, ekwe o, ekwe o, ekwe o, ekwe. Nna ya n'aka nri m nekwe ekwe ka ọ na-abịa. Nna ya n'aka ekpe m nekwe ekwe ka ọ na-abịa. Ebe njenu ekwe je gwa n'omife m ga-eme. Ụmụ ụwa gwawa m gwa n'omife m ga-eme. Ejingụwa, ejingụwa. Ekwe jingụwa, ejingụwa, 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 ekwe ngụwa, ejingụwa, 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 ejingụwa. Ekwe jingụwa, ejingụwa, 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 ejingụwa. Anachetago m azụ na Volt 104.3 FM. Yes, so amaram no so gyo mana mụnwa like this. I was vibing to the song. Amaram no some. Agwa anu anu ihe ọ na-eme m na mkpụrụ obi, ihe ọ na-eme m na my soul, okay? You gotta go. All right, so
Kai Japan no ever I was I pick way up from there because this a good little very carried away. If we're evergreen, evergreen, we always remember Onyeko Wenu. We will always remember her. For the good tunes on your line, or the easy. Chetani on a Volt 104.3 FM. Afam Bantichinazo, Kitabo, Gendi, Bina, Odini, Babina, or Sarah, Bankavanata. Yeah, I know Makakula boy because this boy is the hottest boy now. You want to go until at least after 21st. After 21st. I am before 21st. I get one roadblock. So memedo, odo. So anyway, Ibo a couple, Ibo siblings, Ibo friends. Don't know up. What I go say, I'm put no way. So rename marry, you know. All right, so 070604858553. My one at 0915-570-8347. Hello. Good evening. Okay, Kime. Fine. Kafa gina ebisi akpom. Patrick, listen, Gary, Patrick, here is in akpom. All right, thank God. No breeze. And you know when so we man and I against every day, Kale. Oh, Ganier. And with the tickets. Okay. Yes, so is that a child question, Munine, especially in car compulsory with the 2 tickets, you and your +1. Yes. All right, so first of all, can you ma collabo ya kadendo ko no dorozindo. Ke ye Maria. Kedafa collabo real name ya. Ke onye ebe ọ bụ? Ka for record level ya. What can you for represent? Guys, here basala ihe omenala na ihe basala all represent. Okay, represent of after the record. After record label DJ, here mad na represent after kita sike here Patrick na represent. O mean what do you stand for? Can if be far for ya after the society as no ifa ki na eme ihe ejimalo gị. Can you represent? What does he represent? Cooler boy. Don't worry, okay? His latest 2 songs. Time got to go up. Thank you so much for joining us. All right, Patrick, have you sneezed your bomb? All right, Patrick, dial so. Oh. All right. 070604858553. Time name is Kwarapu. So time. Kita kai nwere ohere. Hello. Keki me. Good evening. When you told me you come. Emmanuel from Nkanu. Okay. Ganiru. Okay. Emmanuel, can you sneeze your bomb? It's in Nkanu right now.
Guess I didn't on Ankano. Okay. All right. Ganiru. Okay. Get out from me. Can you fetch malum me? And I call the woman can ya call no Rozia. Okay. So can you represent Afro culture and Guinea? Afro culture na Guinea. When you told me. If on the job be Espanama. Ndị biri espa a na-ama nsogbu adịrọ. Thank you so much. Emmanuel ka ọ dị. Afụcha anyị ma ndị otu anyị hapụ that thing. We know ourselves know us. All right, 0706-048-5853. My one at 0915-570-8347. Hello. Hello. Hello, good evening. Good evening. Kekime. Ka afọ gị na-ebe isi akpọ m? Chukwuma from Mmeme no. Chukwuma kedu ihe ebido wite na mmịa na ndụkọ na ọ nọrọ ndụ mmadụ kola boy. Kedu ihe eji wee mali ya? Kedu afọ now wow. Oh, calm down now. Calm down. If I don't shut down. So can you real name Kola boy? First person no call full name ya but first person. I was waiting. See ke eze ndị ọzọ tufuche the victor tufu mana nsogbu adịrọ. Thank you so much. Ka onye ebe ọ bụ? Ka ihe ọ na-represent? Ka ihe ọ na ke the record label Kadafia? Odia. Obro Odia. Odia. Oh, I understand now. Okay, the latest 2 songs here. Is why na Mmeme. Inwe +1 ka ọsọsọ gị ga-abịa. I nwetego nwanyị? Gị na nwunye gị ga-abịa na. Oh, wonderful, wonderful. Thank you so much. Chukwuma from Mmeme, right? Dalo so, oh. Dalo. All right. 2 more calls. Mpiachi achomi with 10 persons ngenye tickets. 10 persons ngenye ticket. Hello. Kekime. It's not Fagi Bugini. Messi. Okay. Messi Gani. Keda mama Kola boy ani ya kono honorozia. Keye Jimaria. Keda for real name Kola boy. Oye ebe ko obu. Kedi for represent. Okay. Can I have a record label here? The last but not the least. The last question but not the least. Okay, his latest 2 songs. Okay. All right. It's not forgivable Messi.
Mercy said no. Mercy, ebe kisi abom. Okay, Kemene. Kemene. Dalo so Mercy. Dalo. Okay. Okay. All right. So, any one more caller, just one more caller. One more caller. Time adoroze. Ma fro call mpiachie. Kandi ọzọ nwetakwa tiketi echi. Ndị Odenigbo nchọ ịpịakọrọcha tiketi anyị niile taa. Njikwa iwe. Hello. Hello, good evening. Good evening. Ke ka ime? Ọ dị m mma. Ka afọ gị na ebe isi akpọ m? Afọ m bụ Emmanuel. Esi Centenary abụọ. Emmanuel from Centenary. Yes. Emmanuel, no. All right. So, kedu afọ rather ma Kola boy ana ya ka ọ nọ nọrọzi ya? Ọ nọ ndụ. Ka ihe ji wee mara ya? Nwaanyị Deeper Life. Kedu afọ real name Kola boy? Chinonso Victor Nwodo. All right. Kedu afọ record label ya? Ọ dị record label. Enye ebe ka ọ bụ? Onye ugbo ọka. Kedu ihe ọ na-represent? Ine ya anya kedu ife ọ na-egosi? Ọ na-egosi omenala ndị Igbo. Okay, his latest 2 songs. Ezi nwaanyị dị ụkọ. Ya na ọ ga-eme. Dalo so. Oh, go about my lucky last caller. And of course, I try me this stingy with this ticket. So my boy alone no. For the moon amara akpa afa. Una amara na acha ekpa afa. Ibido go with afọ onye and tupu ime surname ya. Ibido go with afọ onye ahụ. Afia bụ Chinonso Victor Nwodo. Ọ bụrụ Nwodo Chinonso Victor. Mana achọ me this stingy. All right, so Blessing from Independence Layout, make your way to the studio before 21st of December. James Anike from Nike, make your way to the studio before the 21st of December. Emmanuel from Lion House, make your way to the studio before 21st December. Stella from Ugwaji, make sure you be a ticket to give before 21st December. Lazarus Onye from Benue, make sure you be in a studio before 21st. Before I stop and get on 21st, before 21st December. Patch from Gariki, make sure you be in a studio before 21st of December. Emmanuel from Albani, the same thing. Chukwuma from Mmeme, the same thing. Mercy from Mmeme, the same thing. Manuel from Centenary, the same thing. 10 of you got baby with a ticket. You ought to go. So I'm a munding 2 tickets. I'm a munding 1 ticket. And for me to answer this question, yes, Audio record label, the name of his record label, very much alive, Hell and Hattie, and if you Deeper Life. What does it represent? Represent our culture, our tradition, heritage, send the home message, proper message for the youth, for ndị youth self. So they represent the Igbo heritage and culture. Latest song, of course, there's one idea Ogeme. And right now, for real, Ogeme for you, because why not if not? So long as na bambo, if any game, no gena dehanya, no go pesilime. So I'm trying with all his songs, real life, also to perform here on stage. Turn up for the show, 21st December. And whatever is on na abụrụ na Ọkpara Square. Ka ọ dị n'echi, ka ọ bụrụ ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Onye mara asụ sụọ n'ikwu, onye amaghị asụ sụọ naanị. Oriri ama ebuni ji ibi ụgwọ. Agbacha ọsọ agụọ ma ya. Agbacha egwu ọ naanị ukwu. Ndewo. Ama m na ọ ga-eme. I'm not game.